Last question on Job. No, when the new generation now, puta, had Job, I said, I don't want to come back again. Nigeria, get out. But Oweyedika, the mother, they connected to his father's house. Is this something that Otan Nokita now? One day, Shimbana, the mama Nazina Benam, I fuck Nigeria. Sorry, go for let Nigeria go, let my Igbo go. I want to stay abroad. You understand? Or Oweyedika like that. Or his advice. Father might be broken. Ya na-akpọ mmadụ ime omume n'ihi ihe ọ gabiga. Okay. O nwere onye na-ekwu dị okwu ajị anya ọmụ ikwu. Onye ọbụla ifo ndị ọjọọ obodo oyibo eji nke ndụ nsogbu ọsị Naijiria okwu gbakwa omume. Onye ahụ na-ekwu maka ihe ọ gabiga. Ada mmekpa arụ ma ọ bụ afụfụ ma nsogbu ọ na-ekwu na ọ chọrọ ikwu n'ọnọdụ ọjọọ ma ọ bụ ihe mmegide emere ya. Nwere onye na-ajụ ana nne ya. Nke bụ eziokwu bụ na foundation na ntọala na ebe isi nwee control over your life. Foundation ebe mmadụ until you receive Jesus now. Yes, until you